Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. O nweghị ngwa agha ọ bụla nke a kpụrụ imegide gị nke ga-aga n'iru. Echere m unu ga-enye m ọsịsa dị mma na nke ahụ. Aịzaya isi 54 amaokwu nke 17. O nweghị ngwa agha, mana o nweghị ngwa agha nke a kpụrụ imegide gị nke ga-aga n'iru. Ma ire ọbụla nke ga-ebuli ịma gị ikpe, ị ga-egosi na ọ nọ n'ezighị ezi. Udo a, ezi omume, nchekwa, ma merie ihe na-emegide gị. Ọ bụ ihe nketa nke ndị ozi Chineke, ndị ahụ ndị ezi ọrụ nke Chineke mụpụtara. Ya mere anyị ga-ele akụkụ akwụkwọ nsọ ndị a anya na ngwụcha izu a. Achọrọ m ịmalite site ikwu ụfọdụ ihe banyere akụkụ akwụkwọ nsọ a. O nweghị ngwa agha ọbụla a kpụrụ megide gị nke ga-aga n'iru, mana ire ọbụla nke ga-ebuli ịma gị ikpe. O nweghị n'ime nke a dị mma wasị, o nweghị onye chọrọ ka a maa ya ikpe ma ọ bụ kọchaa ya. Ọ sị na ị ga-egosi ya na ọ bụghị ihe ziri ezi, ma n'ebe mpụta ìhè ya na ndụ nke onye kwere ekwe. Olee otu anyị si egosi ndị na-akpa anyị ikpe ma na-akọcha anyị na ha ezighị ezi? Anyị ọ na-ekwuchitere onwe anyị? Anyị ọ na-ewere ha iwe kwughachi gwara ha ihe ọjọọ banyere ha? Mba, ọrụ a niile onwe nke na-eme ya. Ịma akwụkwọ nsọ sị na mgbe a kparịrị Jizọs akparịgwara ha. Mgbe e megburu ya, o meghị ihe ọjọọ na nkwụghachi, mana ọ tụkwasịrị onwe ya obi ma ihe niile nye onye na-ekpe ikpe ziri ezi. Ma ebe okwu gwụrụ bụ n'ụzọ anyị si egosi ndị na-ama anyị ikpe ma na-akọcha anyị otu ha si n'ezighị ezi banyere anyị bụ ị na-akpa àgwà n'ụzọ Chineke karịa ikwe ka ihe ekwensu mere site na ha mee ka anyị na-eme ka ha. Aga m ekwu nke ọzọ. Lee, ihe a na-anwakarị anyị ime bụ, lee, ị gaghị agwa m okwu otu ahụ. Iche na ị ga-eme nke ahụ, mgbe ahụ aga m eme gị nke a. Aga m ewezụga gị na ndụ m. Aga m agwa mmadụ niile ihe ị mere m. N'ezie, ihe niile anyị na-eme mgbe anyị na-eme nke ahụ bụ na mbụ anyị na mmadụ ọbụla na-alụ ọgụ, dịka akwụkwọ nsọ gwara anyị na ibu agha ya abụghị imegide anụ arụ na ọbara, kama ọ bụ imegide ndị ịchị isi niile na ike niile na obi ọjọọ niile dị n'ebe dị elu, nke na-adịghị ewezụga ndị mmadụ onye ọbụla n'ime anyị site na ihe ruru anyị, ịghara ikwe ka onye iro si n'aka anyị rụọ ọrụ. Mana ihe bụ isiokwu bụ na ihe ọjọọ niile, ebe niile n'ime ụwa, ihe ọjọọ niile na-eme, ebe ihe ndị a si bụ n'aka onye akwụkwọ nsọ kpọrọ ekwensu, Setan, onye ọjọọ ahụ, onye nduhie, onye obi ọjọọ ahụ ga-akwa n'iru. Ọ naghị amasị anyị ikwu maka ekwensu. Onye ka ọ na-amasị ikwu maka ekwensu? Mana ihe dị njọ bụ n'ụlọ nzukọ ụfọdụ, n'ihi na ikwu maka ekwensu anaghị atọcha ụtọ, ha anaghị ekwu maka ekwensu. Ma anọ m n'ụlọ nzukọ ruo ọtụtụ afọ ma na-agachi anya, mana o nweghị mgbe ma ọ bụ m chọpụtara na ekwensu dị adị. Echere m ma ọ bụ akparamagwa ịma itinye iyiri akwa uhie uhie, nwa ọkwa nko, buru ọdụ ogologo, na nke ahụ bụ ekwensu. Amaara m na e nwere ihe dịka ekwensu, mana amaghị m na o nwere ike ịbụ ezigbo nsogbu n'ime ndụ m. Ya mere, ihe mbụ ị ga-eme mgbe mmadụ na-ama gị ikpe ma ọ bụ na-akọcha gị bụ ikpere ha ekpere, n'ihi na ha chọrọ nghọta na mkpughe otu o si dị njọ ikpe ikpe ma na-akọchakwa ndị ọzọ, nke bụ ihe ọjọọ buru ibu ime. Ama m onweghị n'ime unu na-eme ya. Ya mere ekwesịghị m ịkwụsị inwe ozi ọma banyere nke ahụ n'ebe a, mana ana m na-atụpụ ya n'ebe ahụ. Ọ bụ ihe jọrọ njọ ime, n'ihi na akwụkwọ nsọ si na otu isi ama ndị ọzọ ikpe ka a ga-esi maa gị ikpe. N'otu aka ahụ, otu isi kọchaa ndị ọzọ ka a ga-esi kọchaa gị n'otu aka ahụ. Ya mere, na-echeta mgbe ọbụla na ọ bụrụ na ị chọọ uru nke akwụkwọ nsọ a ka ọ rụpụtara gị ọrụ, lee, mgbe ụfọdụ anyị na-agụ akwụkwọ nsọ ma anyị na-achọ iwere uru ya, ma anyị achọghị ime akụkụ nke anyị kwesịrị ime ka anyị nweta uru ndị ahụ. Ịma, anyị nwere agwa ọjọọ nke
ị na-atụrụju okwu site n'amaokwu. Enweghị ngwa agha ọbụla pụrụ imegide m nke ga-aga n'iru. Akwụkwọ nsọ kwuru nke ahụ. Ekwensu nọ n'okpuru ụkwụ m. Emeriele ya. Ọ dịghị ngwa agha ọbụla pụrụ imegide gị nke ga-aga n'iru. Ire ọbụla nke buru imegide gị na amamikpe, ị ga-egosi ya na ozighị ezi site n'ụzọ i siri mee ya. Ọ bụ ime omume n'ụzọ nke Chineke ka a ghara ịhụta ihe ọjọọ n'ebe ị nọ, ma ọ bụ ikwe ka ihe ekwensu si na ha na-eme n'ebe ị nọ tụgharịa gị, mee gị ka ị mee ka ekwensu wee nye ha. Amen. Udo a, ihe anọ ebe a, nke a bụ ozi ọma anọ. Udo a, ezi omume, nchekwa na imeri mmegide. Ọ bụ ihe nnweta ma ọ bụ ihe nketa. Ma ịma ihe nketa dị mma n'ihi na ị na-eketa ihe onye ọzọ rụrụ ọrụ wee nye. Nke ahụ bụ ezi ihe. Anyị na-enweta ọtụtụ ihe nke Jizọs nwetara site n'ọlụ ya na ihe ọ tara ahụhụ, ma ha na-abịa site n'okwukwe. Ma okwukwe ziri ezi nakwa eweta ụdị ibi ndụ dị aṅaa. Anyị anaghị agbanwe otu abalị, mana onye ọbụla nke nwere ezi, onye ọbụla kwuo ezi, onye ọbụla nke nwere ezi mmekọrịta n'ebe Chineke nọ ga-agbanwe n'obere n'obere site n'ebube ruo n'ebube. Enweghị ike ịmụ gị ọzọ gị ghara ịgbanwe ma ọ bụ nọrọ otu ị dịbu na mbụ, n'ihi na ị nwere Kraịst onye bi n'ime gị. Ma ha agaghị edo gị n'ibi ụdị ndụ ahụ. Ma mụ onwe m hụrụ nke a n'anya, bụ mmelite nke akwụkwọ nsọ Amplify na-ewepụta. Mana ngwụsị nke amaokwu a, ọ na-ekwu nke a bụ ihe nnweta nke ndị ozi nke Onyenwe anyị. Ma ndị ozi nke Onyenwe anyị ọ na-ekwu okwu banyere ya abụghị maka onye na-aga ụlọ nzukọ ụbọchị ụka nọrọ ọdụ n'oche, ma ọ bụ were akwụkwọ esere isi onye ozi mapaa gị n'ụgbọala ya, ma ọ bụ onye yi obe n'olu ya na-arụ ọrụ. Ndị ozi Onyenwe anyị ndị ọ na-ekwu okwu banyere ha bụ ndị nwee ihe nketa na ndị nwere ike ikwere n'ezie na onweghị ngwa agha pụrụ imegide ha nke ga-aga n'ihu. Bụ ndị ahụ ndị bụ ezi onye ozi zi nke ukwuu nke na-ekwu banyere Jizọs mụpụtara. Ugbu a, tupu ụjọ abịa mmadụ niile, nke a bụ ihe nke a pụtara. Nke a pụtara na anyị ga-agbasi mbọ ike inyefechasị onwe anyị na njem anyị na Chineke. Ma enwere m ike ịgwa gị, ime ọ dị ka ị gbasiri mbọ ike, ị na-enweta nke a n'ihi na ị bịara ebe a na mgbede Tọzdee. Ị pụtara ka ị bịa n'okwu a nke a na-ekwusa. Mana anaghị m agwa naanị gị n'abalị a. Enwekwere nde ndị mmadụ n'ọtụtụ akụkụ ụwa ndị ga-ele ihe nkụzi a nke a na-ede n'ebe a bụ Antonio, Texas. Amen. Lee, amaara m na enwere nde nke ndị mmadụ ndị nọ n'efu, owu na ama nwekwara mgbagwoju anya, ndị na-aga anọrọ ọdụ n'ụlọ nzukọ otu ebe n'izu ọbụla. Ma ha anaghị tụkwa, ha nwere ikekwa bụrụ ndị a mụrụ ọzọ, mana ha ejighị obi ha niile. Ha enyefechasịbeghị onwe ha. Ha ejighị obi ha niile na-eso ya. Ma akwụkwọ nsọ si na iwu nke mbụ nke kachakwa mkpa bụ na ị ga-ahụ onye nwe gị bụ Chineke gị n'anya site n'obi gị niile, site na mkpụrụ obi gị niile, site n'ike gị niile, site n'uche gị niile. Anyị ga-ejikwa ihe niile hụ ya n'anya. Ya mere, achọrọ m ịgba gị ume ịbụ onye ji obi ya niile jupụta na gaa maka ya, ma kwe ka Chineke rụọ ọrụ ọ chọrọ ịrụ na ndụ gị. Maka m kwuo, ọ bụrụ na e nwere n'akụkụ ọbụla n'ime ndụ gị nke ọ na-amasịbeghị gị imepere Chineke, gịnị mere ị gaghị eme mkpebi ahụ n'abalị a wee sị, Chineke, achọrọ m ka ị bata n'akụkụ ndụ m ọbụla nke ị chọrọ ịbata n'ime ya. O nweghị ọnụ ụlọ ọbụla nke emechibidoro gị. O nweghị ihe ọbụla nke a ga-eme na nzuzo nye gị, n'ihi na n'ezie anyị nwere ike ikwe na atụmatụ Chineke nye anyị ka mma karịa atụmatụ nke onwe anyị nye onwe anyị. Amen. Ugbu a, ekwensu chọrọ ka anyị na-ewe iwe, jupụta na-agbagharaghị mmehie na obi ilu
na-alụsị ndị mejọrọ anyị ọgụ. Ugbu a enweghị onye ọbụla nọ n'ebe a nke mmadụ na-emejọbeghị, ma ekwensu chọrọ ka anyị na-enwe nkewa. Nwanne, ọ hụrụ nkewa n'anya. Ọ na-amasị ya ịgbasa ezinụlọ, ọ na-amasị ya ịgbasa ọlụlụ di na nwunye, ọ na-amasị ya ịgbasa enyi na enyi. Ọ chọrọ ka ndị na-arụ ọrụ otu ebe na-emegide onwe ha. Ọ chọrọ ka ndị nọ n'ụlọ nzukọ na-emegide onwe ha. Ma anyị ga-amata ihe nke ukwuu, wee hụ ihe onye iro na-eme, wee sị mba, agaghị m eso na-eme nke ahụ. Akwụkwọ nsọ si n'Abụ Ọma 133 na ebe ọbụla e nwere ịdị n'otu, e nwere ngọzi na otute mmanụ. Ebe e nwere ịdị n'otu, ọ bụghị ebe ndị mmadụ jupụtara n'obi ilu na ịkpa asị na-alụ ọgụ mgbe ọbụla. Mana ana m agwa gị, ọ bụrụ na ị ga-ewepụ ndọrọ ndọrọ na ndụ gị, ị ga-achọsi nke ahụ ike. Amen. Udo na-eweta ike. Ebe na-enweghị udo, enweghị ike dị ya. Ya mere ekwensu chọrọ ka anyị na-ewere onye ọbụla iwe, mana anyị achọghị ibi ndụ otu ahụ. Chineke chọrọ ka anyị na-anọgide n'agbanyeghị ebili nke ndụ, ma mgbe ahụ kwe ya ka ọ rụọ ọrụ wee nye anyị nkwa nke dị anọ: udo, ezi omume na nchekwa, na mmeri megide mmegide. Nkwa ndị a bụ nke ndị ji obi ha niile, ndị kwere ekwe, ụmụnne, ụmụnna, ndị enyi. Anyị nọ n'agha. Ekwesịrị ị na-echetara anyị nke a na mgbe na mgbe. Ọ bụrụ na ị kweghị na anyị nọ n'agha, lee ndị Kọrịntị nke 2 amaokwu nke 3 ruo na nke 4. N'agbanyeghị na anyị na-aga ije n'anụ arụ, anyị anaghị ebugharị agha anyị site n'anụ arụ, ma na-ejiri ihe agha nke mmadụ. Ugbu a aga m akụzi nke ahụ, mana anyị nwere ngwa agha nke ime mmụọ. Otu n'ime ndị kacha mkpa n'ebe ahụ bụ okwu Chineke. Amen. Agha Jizọs bụ ngwa agha. Ọbara Jizọs bụ ngwa agha. Obe nke Kraịst bụ ngwa agha. Ofufe bụ ngwa agha. Ma ngwa agha nke ibu agha anyị abụghị ngwa agha nke a na-ahụ anya, nke anụ arụ na ọbara, mana ha dị ike site na Chineke, nke eji emeri ma bibie ebe niile e wusiri ike. Onye ọbụla kwuo, anyị nọ n'agha. Nke ahụ amasị anyị, mana anyị nọ n'agha ugbu a. Ebe a bụ ihe mmasị. Ọ bụrụ na ị gụọ akwụkwọ nsọ ma gị garuo ya n'isi, emeriela agha ahụ. Otu ọ dị, e nwere ọtụtụ agha iji emeri agha. Ọ bụrụgodị na mmadụ merie n'agha, ọ bụghị na ha ga na-emeri n'agha niile, n'ihi na mgbe ụfọdụ ha na-alụ ya n'ụzọ ziri ezi. Mana achọrọ m ịmụta otu m si emeri n'agha m niile, n'ihi na achọghị m ka onye iro ka o nweta otu ntakịrị ọṅụ site n'imeri m n'akụkụ ọbụla, ma ọ bụ chọọ ya wee nye onye ọbụla nke m na-akụziri. Amen. Anyị niile ma ihe ga-eme n'ikpeazụ. Ọ bụ onye emeriri emeri, ma anyị ga na-ebi na mmeri dịka anyị nọ ebe a. Jizọs sị na ọ bịara ka anyị nwee ike na-akpọrị ma nwee ndụ anyị. Na-akpọrị ndụ gị ọ bụghị naanị ibi ya wee ruo, ọ bụghị naanị ibi ya otu ahụ, ọ bụghịkwa na ị na-ata ahụhụ kwa ụbọchị, mana ịkpọrị ndụ gị. Ndị Kọrịntị nke 2 amaokwu nke 10 ruo na 11 bụ ezi akwụkwọ nsọ. Akụkụ akwụkwọ nsọ abụọ sị, ọ bụrụ na ị gbaghara onye ọbụla ihe ọbụla, mụ onwe m ga-agbagharakwa nke ahụ. Ihe m gbagharala, ọ bụrụ na m gbaghara ihe ọbụla, ọ ga-abụ maka unu, na n'ihu na n'ime nkwere nke Kraịst onye nzọpụta. Amaokwu 11. Idewe ekwensu ka ọ ghara ị na-emegide anyị, n'ihi na anyị abụghị ndị na-amaghị ihe ọ na-eme na ihe o bu n'obi. Ịma ihe mere na ekwensu chọrọ ka anyị ghara ịma ihe ọ na-eme? Nke ahụ bụ na anyị agụghị akwụkwọ. Ọ chọtụdị ka anyị mara ihe banyere ya, ma ọ bụ chee maka ya, ma ọ bụ chọpụta ihe ọ na-eme, ma ọ bụ mụọ ihe ọbụla banyere ya. Ọ chọtụdị ka ị mara onye ị bụ n'ime Kraịst. Ọ chọtụdị ka ị mara ike nke ị nwere na ikikere nke ị nwere. Ọ chọtụdị ka ị mara na ọ bụ ya na-eme ihe ọjọọ niile na obi ọjọọ niile nọ n'ụwa taa. Ọ chọrọ idewe anyị niile n'ọchịchịrị. Ọ dị nnọọ ezi mma ime ọmụmụ akwụkwọ nsọ banyere ekwensu. Echere m na obi dị gị mma banyere nke ahụ. Otu ọ dị,
idebe ekwensu ka ọ ghara ị na-emegide anyị. Amaara m na o nwere ndị nọ n'ime ụlọ a n'abalị a ma ọ bụ ndị na-ele na ihe onyonyo na onye iro ahụ emegidela gị. Enweghị ike ikwunwu asị ndị na-ekwenyere ugbu a. Ruo ole mgbe ka m kwenyere n'ihi na emegburu m mgbe m nọ na nwata na aga m na-enwe ndosa nke abụọ na ndụ m? Ekwenyere m ka ahụ ọ bụ ihe onye iro gwara m. Emekasịala gị, ịbụ ahịa azụrụ azụ, ruokwe n'ịlụ di na nwunye. Ihe m jiri lụọ di na nwunye n'afọ 18. Amaara m n'ime ala obi m na ọ gaghị arụpụta ọrụ ma m mee ya, n'ihi na onye iro agwala m wee gwa m na o nweghị onye ọbụla ga-alụ m. Ya mere nwoke mbụ bịakwutere m, nlụwa ya ozugbo n'ihi okwu asị nke onye iro gwara m n'afọ ndị a niile. Onye ma ụmụ agbọghọbịa ndị ọzọ ndị lụrụ di n'ihi na ọ bụ ihe ikpeazụ ha nwere ike ime. Ha ma na ọ gaghị arụpụta ọrụ ma ha mee ya, mana ha na-eme ya na mmagide na n'ihi ụjọ. Ekwensu bụ onye ụgha. Ọ bụ nna nke ndị ụgha. Eziokwu adịghị n'ime ya. Ọ bụ onye nduhie. Ma naanị otu ụzọ anyị nwere ike isi merie agha a, nke uche bụ ọgba agha ahụ. Naanị otu ụzọ anyị ga-esi merie ya bụ ịma okwu Chineke ma dị na njikere ikwupụta okwu Chineke pụta na mpụta ìhè. Ma ọ na-enye aka na-alụso ashị nke onye iro ahụ mgbe ọ na-abịa n'isi gị. Anyị kwesịrị iji ikikere ahụ nke anyị nwere dịka ndị kwere ekwe n'ime Kraịst. Ekwensu nwere ike, ma ị nwere ihe nke ọ na-enweghị. Ị nwere ike na ikikere. Ugbu anyị nwere ike inye ya ikikere. N'ezie, Adam nwere ikikere n'ogige. Ya were nke ya nye onye iro site n'ige ntị n'okwu ụgha ya. Anyị ekwesịghị inye onye iro ikikere anyị, ma mgbe ụfọdụ anyị na-eme ya n'ihi amaghị ihe nke anyị. Luk 10:19. Nke a bụ akụkụ akwụkwọ nsọ mara mma. Ma lee, enyela m gị. Ya mere, ọ bụrụ na o nyere anyị ya, nke a pụtara na anyị nwere ya. Onye ọbụla kwuo, enwere m ya. Enyela m gị ikikere na ike ịgwa agwọ na akpị ụkwụ, na ike na ikikere nke pụtara ihe na nke dị n'uche megide ikikere ọbụla nke onye iro nwere. Ma o nweghịkwa ihe ọbụla n'ụzọ ọbụla ga-emerụ gị ahụ. Lee ka m kọwaa ya nke ọma. Ọ bụghị na enweghị ihe ọbụla nke ga-abịa imegide anyị, mana ọ gaghị eme anyị ihe ọjọọ nke ga-anọgide ruo ogologo oge ma ọ bụrụ na anyị tụkwasị obi anyị na Chineke. Na Jọn 10:33, Jizọs n'onwe ya kwuru sị, n'ime ụwa unu ga-enwe mkpagbu. Mesaa ihu, emeriela m ụwa. Mana nkwalite ya na-ekwu, anapụla m ya ikikere nke imerụ gị ahụ. Ugbu a agabigara m ihe na-adịghị mma dịka nrọ ihe dịka afọ 23 nke ndụ m, mana eguzo m n'ihu unu zuo oke na-enweghị mmerụ ahụ, bụrụ onye a gwọrọ ma mee ka o zuo oke, ma na-enyere ndị mmadụ aka. Ma ọtụtụ ihe nke na-ewute anyị mgbe ụfọdụ ọ na-ebido bụ na nwatakịrị, mgbe ndị ọzọ nwere nsogbu nwere ikikere ebe anyị nọ, ma ọ bụ mmejọ nke anyị na-enwetakwa site n'ime ụwa. Ọ bụ mmadụ ọzọ ebe ahụ nke nwere nsogbu, ma anyị abanye n'ụzọ nke nsogbu ha, anyị enweta mmejọ n'ihi nsogbu ha. Mana e nwere ụzọ wee nye anyị nke anyị ga-eji nwa ọgwụgwọ ma nọrọkwa n'ozuzu oke n'ime ọnọdụ ndị ahụ niile. Jọn 1:3-8. Ọkara nke abụọ nke akwụkwọ nsọ si, ihe eji mee ka ọkpara Chineke pụta ìhè. Ihe o jiri bịa bụ ka o mebie, bibie, kekasịa ma gbazee ọrụ niile nke ekwensu rụrụ iji merie onye iro ma nyeghachikwa anyị ikikere ahụ nke Adam nyepụrụ. Onye ọbụla kwuo na anyị nọ n'agha. Mana enwere m ikikere, ma aga m eji ya arụ ọrụ. Ugbu a amaokwu nke ikpeazụ 2. Matu 16, amaokwu 15-19. Jizọs nọ na-agwa ndị na-eso ụzọ ya okwu, ya sị, onye ka unu na-ekwu na m bụ? Simon Peter wee zaghachi, ị bụ Kraịst, ọkpara Chineke.
dị ndụ. N'ezie, enwere ikikere dị n'okwu a, ịbụ Kraịst, ọkpara Chineke dị ndụ. Ị kwesịrị ime onye Jizọs bụ. Ọ bụ onye nzọpụta, Kraịst ahụ, ọkpara Chineke dị ndụ. Ezi Chineke bụ ezi Chineke, onye nwetara ekeghị ya eke site n'otu ihe ahụ nke Nna, onye sitere n'aka ya mee ihe niile. Ọ nwụrụ ma si n'ọnwụ bilie, ma ọ na-abịaghachikwa ọzọ. Amen. Ma nke a bụ oge anyị ịkwado izute ya. Amen. Ma Jizọs sịrị ya, onye a gọziri agọzi nwere obi ụtọ nwetara ihe, onye kwesịrị imere anyị ukwu gị bụ Simon Bajona, bụ aha Pita nke ọzọ, nye na-arụ n'ọbara. Mmadụ ekpupere gị nke a ma ọ bụghị Nna m nke dị n'eluigwe. Ma onye ọbụla nke nwere ike ikwu na Jizọs bụ onye nwe anyị, ma gị onwe gị ekwerekwa ya ma nọgide na ya, ị nọgideghị ga-ekpebi ime nke ahụ. Chineke ekpuperele gị. Dịka ekwenyere m, na ama m na ụfọdụ n'ime anyị kwenyere na ị kwenyere site na ihe niile nke ị nwere na Jizọs nwụrụ ọnwụ n'elu obe n'ihi gị, wee were mmehie gị, mana ị hụghị mgbe o mere. Olee otu anyị ga-esi kwere ihe ndị dị otu ahụ ma ọ bụghị na Chineke nyere anyị mkpughe? Ya mere ya sị Pita, okwukwe a nke ị nwere na onye m bụ Chineke nyere gị ya. Onye ọbụla n'ime anyị enyere ya okwukwe, mana elee ihe anyị ga-eji ya wee mee? Mana ana m agwa gị, ịbụ Pita, ezigbo iko okwute, ma n'elu okwute a ka m ga-ewu ụlọ nzukọ m, ma ọnụ ụzọ ọkụ ala mmụọ. Ike nke ogbe ahụ agaghị emegide ya, ma ọ bụ dị ike iji merie ma ọ bụ jide ma megide ya. Mana nke a apụtaghị na ọ ga-ewu ụlọ nzukọ ya n'elu Pita. Ihe ọ na-ekwu bụ okwukwe nke Pita nwere, nke ọ na-egosi. Nke ahụ bụ ihe ga-ewuli ụlọ nzukọ. Mgbe anyị na-ebi ndụ nke okwukwe, ọ bụghị ndụ nke ihe mmetụta, ọ bụghị site na ihe anyị na-ahụ, mana mgbe anyị na-asị gị onwe gị bụ Kraịst ahụ, ọkpara nke Chineke dị ndụ. Mgbe ị kwere nke ahụ n'ezie ma guzosi ike, na ọnụ ụzọ ọkụ ala mmụọ agaghị emegide ya. Ọ dị mma. Ọ na-aga n'ebe a na-agwa anyị ihe dị mkpa. Ma aga m enye gị igodo nke alaeze eluigwe. Igodo ndị ahụ bụ ekpere. Ekpere bụ ihe na-agbaghe eluigwe. Mgbe ị kpere ekpere, ike ka ike na-abịakwasị gị na nrụpụta ọrụ ya. Ugbu ịma ya enweghị ohere ịkụzi maka ekpere, mana ka m gwa gị, ị nweghị n'ihi na ị yọbeghị. Ị gaghị eche mgbe ị ga-ekpe ekpere bụ mgbe ị nwere nsogbu. Kpewe ya ugbu a. Ugbu a, aga m enye gị igodo nke alaeze. Ma ihe ọbụla nke ị kechiri n'ụwa a ga-ekechi ya n'eluigwe. Ihe ọbụla nke ị tọghekwere n'ụwa a ga-atọghekwa ya n'eluigwe. Ma akwụkwọ nsọ Amplify na-ewepụta ebe o doro anya. Ihe ọbụla nke ị kechiri kwuo na ọ dịghị mma, ọ nọghịkwa n'iwu n'ime ụwa, otu ahụ ka e meworo ya n'eluigwe. Ma ihe ọbụla nke ị kewekwara wee tinye ya n'iwu n'ụwa, otu a ka e meworo ya n'eluigwe. Ya mere ọ na-ekwu, site n'igodo nke ekpere, ana m enye gị ike n'ụwa iji soro eluigwe mekọọ ihe, iji weta uche Chineke n'ime ụwa. Ya mere, ihe ọbụla eluigwe ga-ekechi na-agaghị ejide, ị ga-ekechi nwu ya, ị gaghị ejide ya. Ma ihe ọbụla eluigwe ga-ekeghe, ị ga-ekeghe ya ma nwee ya n'ime ndụ gị. Ya mere, eke m ekwensu agbụ, ma tọpụkwa ike nke mmụọ nsọ ka o sonye nke ọma n'ime ụwa taa. Ọ bụghị naanị n'ebe mmadụ ụfọdụ nọ, ọ nọ n'ime gị dịka onye kwere ekwe. Ị nwekwara otu ike ahụ, ị ga-ekwere ya ma na-emepụta ya, na-eji ya arụ ọrụ. Ka m gwa gị otu ihe, ọ bụrụ na ị lụrụ onwe gị ọgụ, o nwere ike onwe onye ọbụla ga-eme ya. Ị nwere ike inwe nne ga-alụrụ gị ọgụ, ị nwere ike inwe nne ka ukwu ga-alụrụ gị ọgụ, mana ọ ka mma ka ị lụọrọ onwe gị ọgụ. Ị ga-ezute Goliat ahụ n'otu oge na ndụ gị, mana o nwere ike ịbụ ugbu a gị merie ya wee debe ya n'ọnọdụ ya, ya mara ọnọdụ gị, marakwa n'ọnọdụ ya. Ee, dịka ndị kwere ekwe n'ime Kraịst, anyị nwere ike nwekwa ikikere n'ime Kraịst iji merie onye iro. Anyị na Chineke na-arụkọ ọrụ. Anyị agaghị eme akụkụ nke ya, nke ahụ bụ eziokwu, ma ọ gaghị emekwa nke anyị. Ọ chọrọ ka anyị na-arụkọ ọrụ. Akwụkwọ nsọ si na o nweghị ngwa agha ọbụla a pụrụ imegide anyị nke ga-aga n'ihu.
kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.